so proud of my hometown. I am so proud to rep where I come from. Butter. Who is the butter? Liverpool Geisha say Gumboche. Ugbe now enwekwere modern ways eche mekwu na oyibo. But indicate ndị be anyị ka ọ kara mma ime na ụzọ local way. Watawo. Ota ebe Aisha zo mgbe nyang. Ekwe ka nwokorobịa na-ekwepịa dị ekwu na-ekwepịa ụtọ gbara abụ ya na-achọ n'enya. Ọ nwoke gwagodo ya ebe ọgwa onye nga ebu and gwa ya ebe gwa onye nga ebu. Ndị ọnụma nke echiri eji eju. Okay. Ndị obuchi nwere na-ekwu na ya azọ na otu ọ bụ na enwere izi iwe bekee wepụtara eche mekwu na injin. Dabụ nọ giche nwa nwere nnọọ. Na-emekwu ibe ndị be meritara n'oge ochie. So isi ka ị na-eme ga-eche mee mgbe nyaahụ na ọ bụ nwoke bekee. Yes. Yes. Nja nwere mmadụ. Nja. Bekee wee ịma na ndị be na-ekwu dat na ken. Adụcha ahụ mma. Okay. Like I know how Okay. Mostly that is why ndị achọ ipe the engine. Abịa mewe neba ngashimba. Okay. Ha join. Okay. So na ka prepare this one kanwa. Okay. Than iji engine na eme. Okay. Na ka bụ engine me no ha ado okay. Ọ na-adụ ụchọ. Yes, no akpa ni be iwu. So you never open good way. Kevin now. Kevin Kama. Kevin Kama. Isi dị bụ onye ụmụatụ. Ndị ụmụatụ dị na eji ejo. Ọ ha bụ senior eji ejo now. Ebe bụ ụmụatụ bụ ndị chọgburu eji ejo niile. Ngwade ejo nwanna. Njaw. So nga godi egi isi azụ ya na bụ ka ọ chọ mụcha na. Onye ike njaw. Njaw onye ike. Nda ya gaje njaw. Njaw. Ọmụ bụ comrade Igbo ka Igboke. Abụ m onye che iyi na abụ. Ana bụ otu onye na-eweta nshi na-ewetara Nenwetv. Yes. Unu na anyị na afụ ga-echemekwu na echemekwu n'ibe ibu Nenwe. Na-agbanyeghị na enwekwara ga-echemekwu na bekee. Ọtụtụ ndị be ka na-eme ga-echeme n'Igbo. Ibe na ha chi na ga-echeme n'Igbo na ga-echeme mgbe nya nka kara ha ma ga-echeme igbe. Na mma anyị biko gwagode ya afọ gwa ya ọnụma nke ịbụ gwa ya onye ịbụ. Onye ejo. Jaba ọ bụ ngono. Inesi kama. Onye eji ejo n'uhu eze. Nenwe. Ndị ọnụma isi na eji ejo. Ụmụatụ. So ugbe enwere ga-eche emekwu na oyibo ugbe. Ndị gị ka na ike ị na-eme ga-eche eme mgbe nyaahụ. Kuka eleme na ledudela kama kadu ka ebeke. Ọ ga-asụla ha ụchọ. Okay. Ya bụ na keke ga-eche eme na aka na ụchọ karịa ka ị na-eme na ka ebeke keke injin. Okay. Bụ mebu ya ga ide shikote wee shikote. Ma abụrụ aka iji aka megbu isi ya ọdụma ọgbọ ụgbọ ọja. Guleri ọla achị ụtọ. O nwere mmebi. Okay. Ma ka bekee bụ nwebere geme nwe mmebi. Okay. Ngwa njaw. Ya bụrụ nke ọ bụla na ka eche eme ugbe na ga-eche eme ugbe na adụghị mma. Na ọ ga-eche eme mgbe nyaahụ ibedu mee ekwu a na-achị ụchọ. Uche na ọ na-achị ụchọ. Na keke ndị Chindo ya agba ụgbọ ọja. Yes. Kemgbe ọdụma. Na ke ndị bekee bụ gbagoro ibe eji eme. Obere oge o mebi. Okay. Ma gari ni emenye mam. Okay. Ma ka egusi gbe ka le sike mgbochi ya nwata ụfọ ọcha. Ire az mgbe ọbụla iri obere ọdụma ruo ọgwụgwụ ya. Okay. So ndị be unu afọ dị na ka nne anyị bụ Eunice Kama bụ onye ụmụatụ na ụmụatụ dị n'ime eji ejo bụ ndị ụka ọgba ndị bụ ndị chọgburu ejejo niile and ha chọgburu ejejo mgbe ha chọgbukwara Nenwe because abịa na Nenwe ndị chọgburu Nenwe niile bụ ndị ejejo then ọ sị na bụ Eunice Kama bụ onye ụmụatụ ọ kọwara ya na ga-echemekwu na now n'ọdụ karịa ụchọ n'ọnụ karịa gbajafụ n'ọnụ na nke injin na nke injin bụ wet and take according to ife ọ gwara m ya dịka a gajiere ma njaw isi ike njaw ya gajiere njaw ọmụ bụ comrade Igbo ka Igbo ka bụ onye iyi na abụ unu na-enya ibe bụ ga-echemekwu na Nenwe kene bụ odudo ibe na-akpọ ya bụ odudo bụ keke osisi kene bụ keke ndị mgbe gboo ji bido ime ekwu ibe na-akpọ ya bụ ikwe enyi a na-akpọ ya bụ ke ndị mgbe gboo ji eme ekwu ife abịa fụtawa bekee bịawa abịa mewe ka a na-akpọ eji blọk akpụ nwego ndị anya na ifu ga-eche mede ekwu
kene budu ekwu n'onwe ya ụlọ afọ ya ka ya kpọ mbụba ekwu then kene bụ mmanụ na-emepụta n'ime bụ mmanụ na-emepụta n'ime igwe mmanụ dị mene mmanụ bụ igbo bịa bụ kene bụ emegwukwa eji eshi ya eshi then kene bụchi dị akụ n'onwe ya bịa bụ akụ n'onwe ya bụ ewepụta mmanụ ewepụta akụ ewepụta mbụbụ ịghọtawo so unu ne ke bụ tradition the main ancient ife eji eme ekwu a na-akpọ ikwe adaghị ndị adaghị biko gwagodo ya vawo gwa ya onye ọnụma nga ibu na-eji ejo gwa ya ife ka ji na-eme ekwu na otuto ochie ne nwanyị na ndị bekee wepụtara ka ọ fụrụ bụ ka eji menshi na-eme ndị ife ka ji na-eme ekwu na ka ochie ne ewechigo gwa ya vawo ndị ọnụma nga isi na-eji ejo ndị agbọ eji eji oke ndị evi ka ji na-eme ekwu n'udoche gwa na bekee wepụtara keke a na-akpọ keke meshin kembụ mmanụ obodo ochie meshin na-eme n'ụdị ọladụ manifest and ọdụkwuo mmanụ niile ji apụta mala kele malu ole ke malebo mala go ya do 3 years or 2 years mala la do god pushie ye mama o mali bo botoro malu keke machine nuru na keke kele nuru ile use mo bu botoro iji gwo nri ala ezeli mala kele ya gba botoro la ma ta okay o ibe mboche kele adu malolo ole ni sobole ole ni sobole odu hizi ime malolo akala okay malolo adu makari akeke okay enje na ala champion red akeke okay so ayekene nwada Angelina Aninta ishikọwara yi ive ikachi na-emekwu na ikwe keke ndị ochie eji emekwu ayekene ashiwu njawo jishikwa ike o njawo abụ m ofu onye na-eweta nji na-ewejeru na nga na-akpọ Nenwe TV abụ m ofu onye na-eweta nji na-ewejeru na ebe m bụ comrade Igboke kpọm dị Zanga man egejeru nwada Angelina Aninta njawo nwayọ ọma Who is a bata? Amudo bata. Amoji bata. Abadam bata o. Oye jaboro no mutebe boneme. Nenwe escalo. Oye jaboro no mutebe bonada o.